Ngwa, na nke taa, anyị abịa n'ahịa azụ, ebe a na-ere azụ. Ahịa azụ, that's fish market. Ahịa azụ. Azụ, fish. Azụ, fish. Fish seller, onye na-ere azụ. Fish seller, onye na-ere azụ. Fish market, ahịa azụ. Fish market, ahịa azụ. Fish buyer, onye na-azụta azụ. Fish buyer, onye na-azụta azụ. In the market, there's a seller and there's a buyer. Seller, onye na-ere. Buyer, onye na-azụta. Seller, onye na-ere. Buyer, onye na-azụta. See, the fish seller is cutting the fish. Onye na-ere azụ na-ebe azụ. The fish seller is cutting the fish. Do you like fish? Kindly let me know in the comment section. Are you a lover of fish or lover of meat? Me, I like fish. Azụ na-amasị m. I like fish. Azụ na-amasị m. Ana m ata azụ. Do remember, azụ, fish. Azụ, fish. Fish seller, onye na-ere azụ. Fish buyer, onye na-ego azụ.